Tunesjam.com. Kilibe no baby yo. Kilibe no baby yo. Baby the sharp from head to toe. Baby a la cat, crystal baby yo. Today na your day, kwado bengoli yo. Mwa fichaba no baby yo. Nakata no didi yo, baby mo in the hot. So different yo, baby mo ipuliche. Anya mututu, mwachuku kelumbosi uka. Confidence oh, baby mo maloko. Nakata no didi yo, baby yo. Lele no, enene benjalu. Oya putabanu, iyewe jekwe mebe. Oya lechabanu, oya tekwe kwa mume. Asa menitewe, iyewe jekwe mebe. Oya surugede, oya tekwe kwa mume. Aga meburu manya, bujere papa kiyo. Anige sepwane kogozi emuna kiyo. I want to give you a ring, oh my love, oh. I want to take you to church, oh my love, oh. I want to give you my all, oh my love, oh. My girl, I no fit pretend, oh. I'm serious, oh baby, oh. If not be you, nobody better than me. Nakata no didi, oh. Baby mo in the hot. So different yo, baby mo ipuliche. Anya mututu, mwachuku kelumbosi uka. Confidence oh, baby mo maloko. Nakata no didi yo, baby yo. Lele no, enene benjalu. Oya putabanu, iyewe jekwe mbele. Oya lechabanu, oya tekwe kwa mume. Asa menitewe, iyewe jekwe mebe. Oya surugede, oya tekwe kwa mume. Aga meburu manya, bujere papa kiyo. Anige sepwane kogozi emuna kiyo. I want to give you a ring, oh my love, oh. I want to take you to church, oh my love, oh. I want to give you my all, oh my love, oh. My girl, I no fit pretend. Look at the blessing from the Lord. Take your time. And they're only queen on the other things. And other my guys, people don't watch fun and dash them here. Actually, governor, you appreciate God. If you lose a good woman, everything was better. Everything was Yes, sir. I like it. Never. Hey, too much
confident. She is more than a dear. Always loving everybody, no discrimination. No competition. I
Paris ngwan. Ini jana What is there? And then they sure abatago. Ihe na-ekwu adịrị izi mmadụ ka a na-akọwa maka ya. Oko esi emebe ka ekwesị akpụ ya broda Chukwu gozie gị o otebe na ego. Ọrụ dị ọrụ gị n'iru bubere ibu. Ha na-achọ ịzụ na mbụ n'ime ndụ ha. Otu ọbụla ịchọkwara ọba na ịchọ ka ejiri jeep wee na-ebutere ezinụlọ unu maka evunejekwa ọgụ. Nwaanyị asị na ya evunejekwara ndị be ya ebutere iwu na ọ ga-abụ unu ka kwenyekwe ka ba ka hete mgbe unu na-eri. Biko gozie ezinụlọ a na-achọ ibido ahịa ha na-ebido n'ụbọchị nke taa ka ndị eluigwe were ọnọdụ. Anyị egbebugo anyị ike ama ngwa anyị na-ekpere ka anyị ji aga. Afia bụ afia ọma. Oh my sister bụ ihe na-ele afia. Tinye nchi ikwu bụ na une m nwanyị achọghị anaghị akpọ ihe ibufụtekwere irechekwere ndị ọzọ akwụ ya ego chịkwa gị patakwa echi ya gowe. So ihe nna achị gị bụ biko ihe niile ị na-eje n'ọgwụ achụọma ihe ọbụla ibufụtekwa ihe ereche were jere ndị be gị iwu ga-eji na-eri ihe nwa bụ kwuru kwutokwe ya akwụka m na anịbe anyị si na ọ ya adịrị nke onwe maka metiri n'aha Jizọs. Mmadụ oji agbaza oku ọ pụta obi ya n'Obeleagu Umana. Wachi anụ a na-asị gị na ọ sampụl ka a na-eme. Ihe mgbara gị bụ na sampụl ka a na-eme dịka abụrụ n'ọnụ ọ bụrụ ka anyị na-eme ohi onye mere bụ dike ọ gọzigokwa unu. And ọtụla ọzọ ihe mgbara gị bụ na gụmazala aha ahụ mgbe ị na-amara na Chukwu ka ga-agọzi gị. Ị ga-emetazikwa imeghe ọnụ si na kemgbe ị bidoro n'ezinụlọ a na ngozi bụzi multiple ghọtago. Biko ha nwere ihe ha na-ele a na-achọ m ka ha nọfee 5 minutes na ya adịrọzi. Pele ezigbo broda Pele ezigbo broda nwanne nne ejem ọnụ dike n'onwe ya ọ pụta obi ya n'Obeleagu Umana mgbadiko onye eze broda ana m enidikwe n'ego ihe nne dere bụ nwunye ya ịghọtago. Were ofu akwa gozie nwanne oke gozigo nwanne gị. Thank you very much. So ọ gịnị bụ ụdị ihe dị ihe ka nna ndị up and down biko chikwa nwe ewe ọkwa eyi ogore ya akwa ọ gawashiri be ya shika nna ọ ga-adịrị gị na mma o Chukwu gozi kpọọ okwe na ego oyibo. Ịma adịm alaik izu ego okwu maka federal gọọmenti nyere m iwu onye ka ndị ezere ego mama nnukwu nwaanyị mara mma ọ gị nwa bụ the metron UNT Togochukwu nwaanyị dị mma. Mama nke ọ dị ka ọ nwere nke ga nwere ọ nwere buku na-adị na akwa pụrụ iche buku na-enwe ya. Nne mara mma Chukwu gozikwa unu. Ihe aba akwa ọmụmụ bụ ihe dị ebe a ọ bụrụ na ị na-atụ anya ka nwanne
Mena bia brother ke kan gesi balance. Balance chicha achicha shom kufue. No ye work ko na bia. Oye work. STC Global. STC United. STC Limited. STC Nigeria Limited. Ezigbo brother na ejemono. Big brother kedi ko na ezuzu ego Igbo na ezuzu. Ọ chọrọ izute ihe ọma no. Kedi ka a ga-esi mee ya ọbụrụ adị ya na ejeti. Asịrị nke ọbụrụ na ịchọ ịma na ego Igbo na-arụ ọrụ bịa jiri anya gị na-agbọfu ya. Maka asite ezigbo brother bịa na o nwere mistake ime. Were ofu akwa ịma na kabaka na ebe. Iwegoro ofu akwa. Isi ọbụrụ kedu ihe ị ga-eme. Because na dike were ihe Roman bụ ihe ya na-asị na ego ada agwụ ọ sị ga-ebe ka ya hụrụ ya ma ya bụrụ na ọ da agwụ ịghọtago big brother ị ga-adị Chukwu gozibekwe gị ọ bụrụ ma ihe na-eme na bọndụ thank you very much a na-awụ ya n'ebe awụ ya enidikwa ego ọsụ nwe ya onye ezi were ngamasị were ofe ozu ọkụkọ ngozi ka ị na-anwale ị mara ihe ị na-anwale ezigbo nne ochie afọ ụmụ gị bụ ihe ahụ ahịa ejupụtara ọdụ gị ya nsọtụ ihe dịka ya akọnala anyị were ofe ozu ọkụkọ eje ga-ese ego nwa dị mma kunie mee ka ọ bụla egwu kunie Excuse me. Baby, get this something, no matter
niile so apagha ya ma ihe njem ebe ahụ ụmụ ọkịta ụmụ Chiwetalu ma ndị nwụrụ ma ndị ka dị ndụ anyị na-apagha amaghị enwe ya ga-egosi anyị ya. Thank you very much, the able chairman. Why, madam? Go see on your high to make no number. Thank you. Galia. I say, I Chidimma, because of my Soya Butia. Oh, yeah, but Chidimma, I Chesana. I try Moya high to make Your mama born you exclusive Chinese. Golibe yo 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 yo. Mwaka golibe, mwaka mama golibe. Na mama yi kusirike. Golibe yo yo yo. Akome machai, masinachi. Baby get me something, nekele no matter when no something. I want that day, baby na sweet papa. Baby get me something, nekele no matter when no something. Ajaluko wani, thank you. Daddy, thank you very much. It's a good thank you. Papa, Jesus. Jesus. Chineke nna onye mere ka ọ dị etu a mana mgbe a na-eme ọ dịka mmiri aka efu ọ na-aga nke ọma mmiri wee zoo n'abalị n'ihe niile ka o si bụrụ ya anyị ma bụ na ndị onye ọbụla bụ ebe a nụ amana 90% bịara ebe a ma ndị ka na-abịa obiọma ka anyị ji nọrọ ebe a ọ dị a ka o si wee dị so ma ndị nwụrụ anwụ bụ ụmụ ọkịtarịkwe ụmụ Chiwetalu
anyị na-ede obi agịrị ihe na-eme. A na-ekele ndị ọkụ, a na-ekele ndị na-emechi a na-ekele ndị ọbịa ọma, ndị oshiri bee, a na-ekele Evazu, ekele Enugu State, ekele ikpere m na kabikon ịma m na-akọ ọtịka okwu. A na-ekele onye ọbụla anaghị ebe mma achị na ihe ha bịara nke ha ga-aka nke mama ha. Ndị bịara ebe anyị bịara nke ọma, ha ga-anakwa nke ọma. Ndị kidnappers enweghị onye ga-agwa, ndị amrọbas enweghị onye ga-agwa. Ha na onwe ha ga-amụ nwoke mụọ nwaanyị, ha ga-amụta etu Naijiria si wee dị. Onye njisi ka Naijiria si wee dị bụ nwoke na nwaanyị, ha chọrọ ụmụ nwoke 4 ụmụ nwaanyị 4. Ha maka ha si emewo ha ndị a ga-azụ ụmụ ha ga-azụ nkwa, mama ha ga na-eleta ya, ma ndị ọgọ na ndị bịara abịa ma ndị nwe ụlọ. Ọ ga-adịrị anyị mma, ga-aga n'udo n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Thank you very much, Honorable Accountant on the NAFDAC. Thank you. Too much money.
While you be still leading, kill anything.
Obailo Amarkebu. Obailo Amarkebu Nigeria Limited. Obailo Eko. Obailo Nebewere. Obailo Nebewere Network. Obailo belong to the front and back. Obailo, the corporation remains. You must remain big until you die. Obailo Eko. Obailo Amarkebu Nigeria Limited. Obailo Chiwetalu brother. Brother, come let's hear it. Hey, take our square resources. Brother, Thank you. Why? You put them here. So I think I don't compare here. There's not easy. They can here. Here I'm working on my wife. Here I'm going to Zoom. I better have Jesus. Amen. Thank you very much. That is the and make an everyone in the there's and make an order. All your mamma will say, what a present. And Dalono. You can go to Odono, no move about the Obioma, yeah? I make an order. I just think away, Hana goes to another preacher. Hana goes to another Hana goes to another man. Hana goes to another year. People got to go to Dalo. Ave Maria. Go to the flesh. Mamba. Yes. Good evening. I became a fight. Yes, I've been there almost. You became a way and never know what's it. Okay, yes, say congratulations. We want the best DJ town and the youngest I can't go be there. DJ town. Oh my goodness. Oh my way. Where is the action? Can you become one day be like no what's it? Yes. So can you was a kita in Goji? Okay, DJ, please. Thank you very much. DJ. Chidimma Izuchukwu.
Congratulations. Yes, ndị na-abata ugbu a bụ ndị nwa ọkụtalụ akwụkwọ mmiri ha niile. Because you just snap them, please. Thank you very much. We should go ahead, Abby. Thank you very much. When I go ahead. Pastor, okay. I'm hand the microphone. Pastor. By the special grace of God, he has been uplifted. Chineke goes here. I know it's started at honor. I'm going down to Chineke again. When I go to Jesus. Only Chineke Ezeagu Anyị asịgị daalụ n'ihe i mere n'ụbọchị taa. Onye kwesịrị nchekwasị obi. Ana m enye ya ekele ka isi wee mee ka weda wee fegwaa anyị n'ụbọchị taa. Ekenekwa gị Chineke n'ihi na ọ dịghị onye ọbụla nke si ebe tere aka ma ọ bụ ebe dị nso wetara ihe mmerụ ahụ ma ọ bụ asidenti n'udo ọbụla. Anyị na-asị gị idubere anyị nche ebe a n'udo nara ekele n'aha Jizọs. Dịka alụmdi na nwunye a bidoro n'ụbọchị taa, tupu arọ a na-abịa na njedebe, Jehova nke usu niile nke ndị agha, anyị ga-ewekwa ihe mmemme ọzọ n'aha Jizọs Christ. Father, this family will be moving from glory to glory. They will never know sorrow. In the name of Jesus. Anything they lay their hands to do shall prosper. In the name of Jesus Christ. That onye ọbụla gọziri ha ga-abụ onye a gọziri agọzi. Onye ọbụla kọchara ha ga-abụ onye a kọchara agọzi. N'aha Jesus. When men are saying there is a casting down, they will be saying there is a lifting up. In the mighty name of Jesus Christ. Jehovah, I command the blessings of Abraham to rest upon them. In the mighty name of Jesus Christ. This marriage will never go down. This marriage will be heaven on earth. In the name of Jesus Christ. Daddy, I decree their children shall be mighty in the land. In the name of Jesus. I cover your life, I cover your marriage with the blood of Jesus Christ. Thank you, Holy and Everlasting Father. When next we are going to gather in your family, it will be for celebration. In the name of Jesus. Thank
Thank you, Abba Father, for it is settled. In Jesus' most wonderful name, I pray. Let somebody shout hallelujah. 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 Thank you very much. And all the time, just a piece of an advice. I cannot pray more than what others have prayed. But I just want to thank Almighty God once again. My kind man on here rich, on here ready. Nane kere culture na kai. Ana me kere Chineke ụzọ pụrụ iche n'isi ụmụaka ma na-abụ. Isi Chidimma na Izuchukwu Chineke agọzigo dịka si ekwu na mbụ. Mana ana m agwa unu anụghị ihe bishi ihe fara kwụ n'ụlọ ụka. The concept of cake consists of bitter and sweet things. Ya bụ na oge ụfọdụ manage ga-eninu, oge ụfọdụ ọ ga-asụ ụsọ, mana ọ gịnị perseverance, ndidi na nnagide eji ebi. Afọ mma bụ Maazị Eneh Malaki. Tata ka mmalụ nwanyị n'ewede dịka ka omenala ụka omenala obodo si were obi bụ sasa aṅụrị ifukwere nwunye bụ Chidimma Eneh. Na mbụ ọ na-azabụ Chidimma Chiwetalu, mana tata si kịta ọ na-azasị Chidimma Eneh. Obi dị ụsọ aṅụrị n'isi m na ezinụlọ na onye nwanyị agọzighị n'ụbọchị nke taa. Onye bụ mkpụsị nke ekwesịghị onwe ya kwesịghị nke ya. Ka anyị na-agwa ndị bịara gị taa. Ana m asị ka Chukwu gozie ha niile, gozie ha n'azụ aka dị n'aka ekpe n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Anyị na-asị congratulations. Marcel, come here. I will glorify the name of the Lord in your stand. Thank you. Anyone? Oto dị Jesu. Nke mbụ na mbụ ekele ka m na-ekele Chukwu onye melụ mmemme nke taata ọgọ ọfụma ihe ọma kpọọ m n'otu taa akọ si ma n'elu ma n'ala na-alasịsị ebe niile. Anyị na-ekele Chukwu, mụ na ezinụlọ m na-ekele Chukwu n'ụbọchị nke taa because na n'ụtụtụ n'isi ụtụtụ ebe to 7 till ọ na-akụ ebe after 10 to 11 akụ na si ebe niile na-alasịsị njikọ mkpanụ famili be ndị ọgọ m n'anya ọ bụrụ na ụmụ ha ebe ọzọ akịsa ala ụta mgbanwe ọma na ụzọ gara ezinụlọ m. So anyị na-ekene Chukwu, mụ na ezinụlọ m bụ ukpe ekene na-ekenekwa ezi ndị niile bịakwazịlụ anyị mmemme n'ụbọchị nke taata, na-asị ka Chukwu gozie ha ncha niile n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Na-asị na ihe ọma mere m n'ụbọchị nke taata Chukwu ya emekweze ka ihe ọma ha emekweziere ha ncha niile mmadụ kwuru mmadụ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ave Maria. Ka Chukwu gozie onye nwe n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Thank you very much, ladies and gentlemen. Achụla ọzọ mgbadike gwakwa ha aha gị ọzọ ka ha mara onye a bịara bịa. Aha m nwa bụ Maazị Eneh Izuchukwu Malaki nke ejikwa eze Ave Maria ọchụla ọzụwa ikolobịa ji obi ya niile wee na-efe Chukwu pụrụ ime ihe niile. Eziokwu. Ave Maria na-ekele onye ọbụla na-asị ka Chukwu gozie n'aha Jizọs Kraịst. Ave Maria odogwu oke nwa ndị mmadụ na-akụrịkwa aka ebe ụkwara ndị na-akụ aka ọga. Thank you very much. Ezigbo mmadụ ka o were chọrọ ihe brother ọkwa best man. Ave Maria 2023. Best man ịmagoro eme show Ave Maria 2023. imegide mmanụ ka a ghara ibeti gị white ka nje nọrọ gị n'azụ. Ave Maria 2023. Nke a bụ imechi ọlụ maka ịmara mbido ọrụ abụrụ ya na-ekwuma imechi ọrụ bụ isi Celebrity best man. Best man. Ijerebe. Anyị bidokwe
Ave Maria 2023. Dịka anyị si bido ya n'udo, anyị ga-ekelekwa Chineke dịka anyị si ewe na-ekpokọta ya. Amen. Ka anyị kpere Chineke. Anyị ekele gị ọzọ, gị bụ mmalite na ọgwụgwụ. Jehova, isoro anyị malite. Nke a bụ njedebe mmemme a. Ya mere anyị na-arakwara ndụ ọgọ anyị nwoke na nwanne anyị nwanyị etinye gị n'aka. Wee na-arịọ gị dịka mmemme a na-abịa na njedebe taa, echi mmemme continue. Anyị arịọ gị ndị niile bịa honor this marriage, this celebration. Jehova kwanyere ha ugwu n'aha Jesus Christ. Amen. Dịka ha na-ana na be ha dị iche iche, ama nwe ihe mkpobi ụkwụ. Dịka ha bịa n'udo, ha ga-analụ be ha n'udo. Ndị ha hapụrụ wee bịawa mmemme a, ha ga-ahụkwa ha n'udo n'aha Jesus Christ. Anyị onwe anyị bụ ndị nọ dadị mgbe a ga-eme call, let it be that na ndị bịara anarugo n'aha Jesus Christ. Anyị achịkọta ọgbakọ, chịkọta mmemme a with ọbara Jesus Christ. Wee na-asị ka ọbara continue to speak on our behalf in the name of Jesus Christ. Anyị na-asị gị Jehova ka okporo ụzọ rubere ndị niile na n'isi. Mmụọ accident, mmụọ ọjọọ, kidnappers, they will not see any one of us in Jesus' name. That the most I got back up, or got be again. Email Chukwu onye na-aza ekpere. Anyị kpere ma kwere n'Isaga. N'aha Jesus Christ bụ ọbara gị. Ka ihe ọ na-amara, ka amara nke onye nwe anyị Jesus Christ na ịhụnanya nke Chineke na mmekọ nke mmụọ nsọ ma bịara anyị ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. Surely God's goodness and mercy shall follow us all the days of our lives, and we shall dwell in the house of the Lord forever and ever. Amen. Praise the Lord. Hallelujah. And the one that named Yamwana Yakene Pastor Chiwetalu. Thank you.
Chukwu anyị na-ekele gị n'ọmarịcha ezinụlọ ọbụgo nwaji aka gị wee guzobe n'isi etiti nwanne anyị nwoke na nwanne anyị nwaanyị. Anyị na-ekele gị maka ọkwa alụmdi na nwunye nke ha batara na ya. Anyị na-arịọ gị n'ụzọ pụrụ iche ka ị gọzie ụmụ odibo gị ndị a, gọzie ha n'ihe akụ akụ n'ihe enwe, gọzie ha n'ọmụmụ nwoke, gọzie ha n'ọmụmụ nwaanyị. Ekwekwana ka ihe ọma kọọ na ndụ ha, biko nye ha ga-eji wee na-akwalite ezinụlọ ha, nye ha ga-eji wee zụọ ụmụaka ha. Ha zụchaa ụmụaka ha n'oge agadi ha, ka ụmụaka ha zụkwazịa ma letekwazịa ha. Anyị na-ekelekwazị gị n'isi mama anyị, onye nke nyere ọgwụgwọ nsọ, onye nke nyere mgbake n'ọya. Anyị na-asị gị nara ekele na mbunye elu Chukwumanụ mara gị ka ị gaa n'ihu na-arụrụ ha ọgbara igboyarị n'isi ha nakwazi n'isi ezinụlọ ha. Ị gaa n'ihu na-echekwaba ha n'aka ndị ajọ mmụọ, n'aka ndị ajọ mmadụ. Biko were ihe ọma si n'eluigwe ji aha mma, were ngọzi gị ji aha mma, were ahụ isi ike ji aha mma, were akụ na ụba ji aha mma, were amara gị ji aha mma, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka Chukwu na-ji ike ị na-egọzi unu, ka o jikọọ gị na nwunye gị na ezinụlọ gị n'udo, nna na nwa na mmụọ nsọ. Nyanụ ha nkwado, nyanụ ha nkwado. Alright, magotewenu. Ndị ọzọ dị nwanne ochie unu. Aha m bụ Scholastic Eneh. Onye ebe ka ị bụ? Ha onye Umoye. Umoye dị n'ebe? Umoye dị n'Agbogugu. Ewe na anụma obodo Akpụ. N'obodo Akpụ ka a na-anụ? Obodo Akpụ ka a na-anụ n'ebe a. Ka afọ dị gị? Okonkwo-Eneh. Ọya ka Cornelius Eneh, ọya ka Agbogugu ji mara Okonkwo-Eneh. Enwe onye Agbogugu ị na-ekuru Okonkwo-Eneh na oge o ji n'ihu. A na-ekwu maka Izuchukwu nwa nwoke. Izu nwa m. Nwa nke one ka ọ bụ? Ọya bụ last born na nwoke. Na nwoke. nwoke. Ụmụ nwoke one ka iji? Adụ nwoke ka n'ọnwụ gbugburu ndị ọzọ. Ụmụ nwaanyị na mbụ ibe ọtọl. Kedu ihe agwa anyị maka izu a? Izu bụ ezigbo nwa. Ọ na-agba mbọ mana ajọ mmadụ ekweghị. Ọ gakọta n'ihe ọ ga-azụ, ọ gakọta n'ihe ọ na-azụ. Mana m kelee Chineke tata ebe ọ bụ na ndụ ya dị, m na-ekele Chineke. M wee nọdụkwa n'ndụ izu wee nọkọtasị m mana ekekwala ịnụ nwaanyị. Ekpere m na-ekpelu ya na nwunye ya otu o si nọọ ya nwa bụ ọmụmụ nwoke, ọmụmụ nwaanyị. N'ọha mụkata ụmụ ihe a ga-achọ bụ ka ha letewezi ndị ha mụrụ na ha mụrụ ọzọ. Ọ ihe m na-ekpele nwa ebe ọ bụ nọọsụ na ya eji ya anụ nwaanyị, ya nụọ ya na ụmụ ọgba ya anụọgwụ nwaanyị. Izu akwa m nọlụ otu a ọbịa nọlụ nọnyawa m gbu ime aka olu asị m mama ogbu ime aka olu asị m mama